nwere nne lezie n'anya nne bụ ụwa ọma onye nwere nne lezie n'anya nne bụ ụwa ọma nne karịrị ego igwe nwere nne lezie ya anya nne bụ ụwa ọma onye nwere nne lezie nne gị anya nne bụ ụwa ọma nne karịrị ego igwe nwa lezie n'anya nwa bụ ụwa ọma onye mụrụ nwa lezie nwa anya nwa bụ ụwa ọma nwa karịrị ego igwe o nwere nne lezie nne anya nne dịkwa oke mkpa onye nwere nne lezie nne gị anya nne bụ ụwa ọma nne karịrị ego igwe egede nne bụ nne nne bụ nne bụ nne bụ nne bụ nne ọma onye ga-enye m ihe m ga-enye nne m nne ọma Chineke gọzie nne m Chineke gọzie ya ọ mụrụ nwa lezie nwa anya nwa bụ ụwa ọma onye mụrụ nwa lezie nwa anya nwa bụ ụwa ọma nwa karịrị ego igwe nne anne bụ nne nne mama jọnjọ anne m anne bụ nne nne bụ ezi nne erimeri na-atụ ụzọ erimeri ọnwa egbule nwaanyị n'afọ ime ka ọ mụọrọ anyị nwa ka anyị too okporoko ṅụrụ mmanya ngwọ ka dabara n'ihe m kwuga ọ dabara nwa ọ dabara na nne nne dị oke mkpa mothers are so precious nwa amakakwa nwa dịkwa mma nwa dị ụtọ nne dị ụtọ nne amaka nwa amaka Chineke nna ndị Igbo there are so many beautiful names ndị Igbo na-enye ụmụ ha ndị nne na-agụ nwa ha and ndị nne na-agụkwa ndị nne onye ọbụla nwere nne lezie ya anya because mothers are so special they are priceless they are precious they are distinguished they are disgusting to mention butterfly. Oh yeah but a few. Oh yes, I am talking about our mothers. Today is a special day. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụdị ịkwa akwa. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụdị ịkwa akwa. Taa bụ ụbọchị ọṅụ, ụbọchị niile abụdị ịkwa akwa. Taa bụ ụbọchị ọṅụ, Chukwu gọzie ndị nne o. A ga-agọzikwa ụmụ. Do you know why I'm smiling? Anọ m yesterday wụ Friday wụ Ash Wednesday, n'ime Thursday. Phone m aringo ya wụrụ Texas number. Texas. Plus nọrọ ya ote were obe dọwa n'ihu ya ote nọmba agha na-asị ime onye kpọrọ m CJ Chijioke ebim n'ama onye ka awọ m bịara Igbo Chijioke kebi Texas na di ele aha nwunye ya chere na kele aha nwunye ya gbọgọ na gịnị Chijioke kpọrọ m sị na mma ya na-eme birthday n'ọnwa 18th of this November. Yes now. Ọ bịa n'uju kpọọ m ote kụta m n'ụra maka abalị anyị wụ jushi ha ụkwa n'abalị kụta m n'ụra sị m ya kpọ m bebi ke na-akpụda akpọ m ọnwa ndị kpọ m bebi ya sị m bebi makwasị tent ọ birthday die CJ die machi ọ webikwere m nga si 18th ubede nne die Lois nwaanyị afọ edim n'ama onye nwaanyị Amerịka nwaanyị ala bekee ọ kpọrọ gị akpọ CJ kpọ m sị m na ihe obede nne ọ bịa n'uju nwa ya ashịpala ọ bịa n'uju ekwedo m ike ụkọta ihe ọ nọ na phone call m ya kpọpụ m ya kpochie o dele m ihe ya dechie asịrị nwa bekee ndị ọcha sị m na nne di ya wụkwa na onye ofekata orodo nga na-ala ya onye orodo alụwọ ya na awọ mbiri ebe amụ ya ebe alụ ya dị iche amụ ya n'orodo lụọ ya na awọ mbiri asị na famili ebe alụ ya nwaanyị na wure pieces ote tigiri onye ọbụla ya wu udo nwaanyị udo na-ada achọ udo asị enwede every year ọ na-anọdụ Amerịka COVID bịara mee eduleti nke dịsị ozugbo ahụ a na-emepe ụzọ pịam ya felie nwaanyị tọkịmọnụ enwere ndị nwere ahụ eji eyi akwa ụrụ ndị ga-eyiri efe ya dị ka ebe ọ ga-eburu ha eburu ha yiri nwa konkos a na-agajego ọnwụ mana nwaanyị ọgwụ ka elele m efe na iyi arị ka o mere gị ọnwụ na ahụ agwagadị nga ọwụ
Hey, oh eh. Why no more one na birthday kwa ya amega tuju. Kai CJ onye letere nne ụmụ gị ga-eleta nga. Ọbịa na uje bi were nne di gị jige ya n'obi. Obi n'igwe ga ụmụ gị niile mụrụ. No, ndị nwunye ụmụ gị. No man, you get me. Ha get me. Here with retaliation period. Oh, no way. Do me, I do you. Yes, God no go best. Yes. Otu isi leta nne di gị. Ụmụ ndị nwunye nwa gị ga-eletakwa gị. Ha ga-eleta gị. Oh, CJ nwunye m nwoke. My conjugal commodity nọ n'ime mkpụrụ obi m. Otu obi si atọ m ụtọ ihe ọpụta n'olu Igbo. Otu obi si atọ m rere dị ugbu a wụsị ebe ị letara nne gị. Ụmụ gị ga-eletakwa. Otu meka ọ dị. Ị letara nne gị, ụmụ gị ga-eletakwa gị. Onye sịkwa nne ya rie, ụmụ nke ya ga-asịkwa ya rie. Oh, ya were retaliation. Ebe o. Gị were nne di gị mere nne di. Mgbe eke gị ụmụ nwunye gị ụmụ nwunye nwa gị ejikwa gị mere eke gị. Ihe nọ n'ụwa n'ụwa God no go vex. Oh, this the same month. Praise ye gizie m. Ịmakwato anọ m. Message wee abata. Asị m gaa na West Kandimo. Gana na-eche eweta ego esi ala Afrịka. Western Guinea ọ ga-akpọ ya na wụdị na ka ụdị na ama ụta na bank ka m gara ha cheche. Man, mommy gra ọ nga ọwụ. Mommy gra mo. Ele ahụ nwunye nwa ya ma. Ọbịa n'otu nwaanyị ọma. Nwa black but beauty. Ọbịa n'otu esendịara m $. Sị m ngajie ya. Nye m $1. Pre $1 ote send ọra m sị m ga-agbanwe ite ka ndị Hausa were oke nye m. Sa Chineke nna. Inyere m nye onye eriele m $. Mbụ. Yes now. Ihe kwugere. Ọbịa n'uju gwara m sị sị nwere ego ga-esend. Ya kalaga gị n'aka, ya si n'aka gị fee n'aka m. Ọbịa n'uju sị ego ga-aka m n'aka. Esi n'aka m fee n'aka gị. Ihe the only thing m chetara ọbịa n'uju ga-agwa m sị na enwere aka ntị ga-abaga m n'aka. Na aka ntị ga-esi n'ọba aka m ote zaa gị na ntị Igbo. Ọbịa n'uju na-asị ego ga-esi n'aka gị abaga n'aka onye. Ka ịwụ Kraịst. Ịwụ Mother Mary. Ọwụ nwaanyị ibe gị were nne di ote kpọm na fon si mere nne di sị m soro ya nne di happy birthday. Mmadụ na-eki eku. Nne di eki eku. Nne di mokumeku. Mgbe mama ọ rachachala gị otele gị mara na okwu gị. Mmadụ okumeku. Mam na-ekugo ote ekugo ka nwa bụ usu. Nne di agbamaka nne di. Ị ga-agba aka ego ka mike. Ịhụrụ ego ugba gị ma anya ka bụ usu daga n'ime mmiri ka onye kpọrọ ọbụ na fon okwuru ụka ego a na-ele ha onye dị bụ ụlọ ụmụ ihe eji ego eme gwa m ụka ego nyekwere m ego m gaga nghachie ya $1 bụ ya nyere m ọ ka m nwee owudu m na gị nwe the $1 give unto me. So please give me kwuo oshi m gara aza na ote pịa gị ka m ga-achọpụrụ ndị mmadụ Ezinne m happy birthday. Bịa lego ọgụ na birthday onye ọzọ nwaanyị ihu na-enye n'anya. Ezinne happy birthday. Ezinne Lois nwaanyị afọ ebi m n'ama onye na-amaghị ka aga m ebi n'ime ama gị ugbu a na-amaghị ka m ga-ebi na Texas ka m na-abịa. Texas na kedu ka m ga-ebi dekwe m CJ CJ nwoke ọma CJ nwoke ọma asị m gị daalụ o nwere ihe ị ga-emere m obi adị m mma ka inyekwe m $, ọ ga-adị m mma ma bụ jealousy onye awa obere okwu ebe o happy birthday gị na nne gị happy birthday CJ gị na nne gị kpọkwa m n'ekwentị ka anyị kpaa ọzọ. Ọ bụ onye dokwe m amara. Ọ bụ ịdị oke iwu nwaanyị na-eti eti nwaanyị na-ebe ebe nwaanyị maka esi ejide ezinụlọ ebe ị na-akpọ gị di gị wụ King CJ ọsọ ihe ọ na-akpọ dị ọ bụ nwaanyị ọma nwaanyị ọ ga-adịrị mma nwaanyị ụmụ ya ga-eleta lekọta gị otu elekọta gị lere ogo na nka ịkpa m aka ebe ị lechara anya si ihe ga na-akpọ di gị owo King CJ gị kpọ ya King ote di gị eriri asịa ka King Solomon mgbe ọ nọ n'ocheeze anụ ọjọọ anọ nga kpọkwule m King kamgbe m gbara gị nwegwule petine m mụlụ imu ọwa aha na ị na-akpọ mmiri ime o jiri rede mma ịmụ ahụ asa ọwara na-agba m ga-eje akpọ gị m ga-akpọ gị King yiri King CJ yiri King iyiri bambu ọzọ dị mgba ahụ iyiri bambu tọrọ nga n'igwe asị nnebe wewe ya nyere eshi elu ile mmiri bambu ayiri bambu ị ga-emenụ iyiri bambu ị ga-emenụ
Iyi program akwa. Ihe na-esokọrọ m n'anya mmadụ onye Happy birthday, Ezinne. Ezinne, happy Ebi m n'ama onye. Onwere onye ibi n'ama ya. Ibikwe n'ama nke go. Birikwe ma m biri. Onye si gị ebile, ya bile. Onye si gị biri, ya biri. Happy birthday, ma. Happy birthday. CJ, happy birthday. Happy birthday, ma. Happy birthday, sir. Happy birthday, ma. Happy birthday, sir. Happy birthday, ma. Oh, happy birthday, sir.